sị na ndị ewu na-ata nri nwa ya na-ele ya anya n'ọnụ. Ọtụtụ ihe ụmụazị anyị ma ọkwana na-emebi ihe a mụtara n'aka ndị zụrụ ha. Ma ga-echefula na ihe anyị ji azụ nwata bụ ka ọ kọnye zụrụ ya mma ma n'ihe ọma ma na nke ọjọọ. Ma buru ya n'obi na nwata kpaa ezigbo agwa ajụ ese ndị zụrụ ya, ọ kpakwa na aja agwa ndị zụrụ ya ka a ka ga-ajụkwa na ese ha. Ọtụtụ oge ọ na-abụ ndị nne na nna nwee esemokwu n'ebe ndị agbata obi ha nọ, ha buru ya ha nyefee ụmụ ha. Abịazie ya bụ nwata ebidozie emebe omume dị aṅaa ebe ndị agbata obi ha nakwa na ụmụazị ha nọ, ebe nwata dị eto enweghị ihe ọma banyere okwu serenụ. Ewere nwaanyị na-etinye ajọ ihe n'obi nwata na-eto eto na-enwebeghị ihe ọma. N'ọtụtụ ebe obibi, ụmụazị anaghị agwa ụmụazị ibe ha okwu maka na a gwara ha agwazila ụmụazị ibe ha na ndị mụrụ ha okwu. Abịa nwata akpa agbata obi ha si nke pụrụ iche. Ọ bụghị na nwata dị otu a maara ihe ọbụla banyere okwu na-esere ezinụlọ abụọ a. Ihe ọ maara bụ na nne ya ma ọkwa na nna ya gwara ya busowa agbata obi ha agha. Kedụzi ka nwata dị otu a ga-esi bụrụ ezigbo mmadụ mgbe o tozuru ihe eji mmadụ eme, ebe ndị nne na nna ya ewerela ihe ọjọọ were tọọ ntọala na ndụ ya? N'ụfọdụ ime obodo ebe e bikọrọ ọnụ, abịa iwe na-asị akarịa. Ebe ndị na-ese okwu a amaghị ihe ọbụla banyere ya bụ okwu, ha ma na-adọgbu onwe ha n'ihe na-enweghị isi. Ụdị ihe dị otu a ataala ma na-atakwa ọtụtụ isi ndị mmadụ n'ebe dị iche iche. O were bụrụ mkpụrụ esemokwu ndị nne na nna anyị kụrụ, ebe ndị enyi ha ma ọkwa na ndị agbata obi ha nọ na-azụ ihe anyị na-amaghị ihe ọbụla banyere ya mgbe ha nọ n'ụwa. Ndị nne na nna marakwana na ụdị ndụmọdụ unu na-enye ụmụaka unu maka ihe onye gụrụ nkịta ya ka ọ ga-aza. Esemokwu gị na onye ọzọ ekwesịghị ịbụ ihe ụmụ toto kwuru. Kwanyere nzuzu gị ugwu, maka mgbe mkpụrụ ọjọọ ahụ ị na-akụ mgbe ọ ga-eto, ị gaghị anọ were ghọrọ ya. Ma chetakwa na ọ bụ ndị ị hapụrụ ga-eri ọghọm dị na mkpụrụ asị ahụ ị kọrọ, maka Igbo sịrị na ọ bụ nkịta rie nsị eze ere ewu. Gịkwanụ bụ nwa nwoke ma nwa nwaanyị, asịkwana gị nupụ isi ma ọ ga-ege na ndị mụrụ gị ntị, maka onye nụrụ onu ndị okenye dị ka onye jere n'afa. Mana mara mgbe ndị mụrụ gị na-achọ itinye gị n'ihe na-enweghị isi, maka o nwere ebe a na-eduru onye ije asị ya ije ọma. Ka ị na-eto ka ahụ sere aka na asị ahụ a kụziri gị mgbe ị dị na nwata, maka na ngwere rere n'ọja abụzighị nwa. Gịkwanụ gbaa mbọ ka ị bie n'udo, ma gị echefula na ụwa agbagoju ha anya ma ewepụ ọtụtụ ihe na-enweghị isi anyị na-achụ ma na-azọ. Mara ihe ị na-akụziri nwa nke gị. Nwanne m, azụ rahụ ụra azụ ibe ya erie ya, ma gị echefula na osisi kwuchiri ụzọ bụ ya na-eri apa mma. Ya mere chetakwa ka ị were mmiri na ncha na-akwụsị aka gị ike kwa mgbe. Mechie imi gị na ọnụ gị ọfụma ya bụrụ na ị ga-apụ apụ. Mezukwa ihe ndị ọzọ niile ndị ahụike doro anya gwara anyị iji were megide ma mebie nya bụ ọrịa nje COVID. Ọ dị mma onye ọma gere ntị n'ụbọchị taa bụ Satọde abalị 8 nke ọnwa Ọgọst, bụsịkwa ahịa oye n'ala Igbo. Anyị sị ka ọ baara gị bụ nwoke ma baara gị bụ nwaanyị. Onye nụrụ onye ya bụ Maazị Ndụdị na-asụ unu ka emesịa nụ, maka bahụ ka ị sonyere anyị n'izu ụka ọzọ. Anwụchule.